especially mama. Na la advice so why they no and then every year we feel sure. Mwanya ọbụla na oke ọrụ ya nọdụ ya gado rehab. Na-ekwesịrị na ọdụ ga-eje do rehab ahụ ije treat onwe gị, je gwọdọ onwe gị ọrịa. Infection na-akpagbu gị. Ọ dị very important. Ọwụ gị vrọdụ shiruru ga na-achọ onye na-asị ya n'ọnụ. Je gwọdọ ọrịa nna ya ma ọrịa dị gị je nghọta ọgwụ. Ọha eshiri ọgwụ he niile Chineke kere n'ụwa nwere ihe ọ bịara ịrụ ne. Slippers bara uru, key bara uru, everything nwere ihe ọ bara. So ọgwụ bara uru wee na ndụ mmadụ. Ọwa asị gị ṅụọ ọgwụ asị na I don't like drinking medicine but otu lerere gị je ṅụọ ọgwụ. Ana asụ na na-ekwu ya ha je ṅụọ ọgwụ onye ọrịa dị eje treat onwe gị nwa nkwanụ nwoke before ga evuru nwaanyị ga check ya ahụ gbee ya ọkụ adịghị ihe dị off the light or for me egbere ọkụ ma egbekwana ọkụ onye ahụ ndị ka nọ n'elu ahụ because as a man it is reasonable even my husband ma gwa ya before nwanne gị before ga na-akwọ ọdụ wee kwe kondọm o jikwa epohi ya alọ so ọla mụ adị agbasa dị mbata mma ọwa man nwere self respect ọdụ dafụta ya nwanne ya akọrọkwa bata o ji okpu nna ije na nwaanyị without condom gị na-ejebe test ga confirm ọ wute anya gị because ugbu a na-emezi fake results awụ ka esiri na phone ji gị go there and confirm be your eye own witness because of your life is the number one thing in nwere n'ala ụwa mụnwa ndụ rọrọ karịa every other thing on earth ama for another person so kpọrọ nwaanyị kwekwe na hospital ọ ga-akọsị gị mara 20,000 ga mara godi infection ndị ka dị mkpa ndị ka ọzọ ma my case then ị nwere ike kwe ya rọ mmụọ ọzọ ịchọkwara ije hospital ịchọkwara ịkpọrọ ya ni ụnụ arụ n'ọkwa test okay ọ dị ọnụ